Okay, Jigboman, Jigboman reporting. Ụmụnna, abụ ebe anyị nọ na-emeche little party with Jigbo. Abụrụ bụ ka o si aga. 042 Brothers. 042 Brothers. Ihe m ji ekwu maka ya bụ anyị dịkwa out for everything. For ịchọkwara ka agwakwala gị ya n'obere mmemme ọ na nnukwu mmemme, agwakwala gị dị Jigbo. Ụmụnna, biko, unu ewela igwe. Unu ga-asala m ife a. Nke a bụ nke anyị. Jigbo live. Nke a bụ nke anyị. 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 Jigbo live. Jigbo live. Abacha sharp sharp. Abacha sharp sharp. Biko, tọọrọ anyị chief ihe ọ fụrụ na Jigbo a. Tọọrọ anyị oke osisi. Jigbo man, the Jigbo dị okay, all classified. Ọ dị okay. Ọ itest ya ebe ọzọ. So go all out for Jigbo. A na-ekwu okwu, a na-ekwu okwu. Anyị nwetara ya confirm, ọ bụrụ ọdụ oke nke abọzi iri mụrụ ọtete ndachere nchere na-eme na ọ bụ ịbanye na mmiri na-eri ozugbo ozugbo. Anyị lakiri ya n'okwu. Okay. Ha. Onye na-agba ọkụ, onye na-agbagbu ọkụ. Ọrụ ụda eji eke ego. Jigbo dị mma. Jigbo ihe ndị be anyị ji eme mmemme. Anyị ji aga ome, anyị ji agwa, anyị ji afọ ihe, anyị ji eme mmemme, anyị ji agba nkwụ. Ịchọ ebe a na-agba nkwụ, agwọrọ gị abacha chap chap. Anyị lakiri ya abacha mara ka olu obodo oyibo, olu mba ụwa niile tụsa na abacha n'ụwa niile, abacha chap chap. Lọlọ. Nke a ka a na-akpọ Jigbo. Jigbo atọka. Anyị nwa ya ofe otu. Ịbata n'Enugu Steeti, ife anyị ka anyị ji eme ọjị. Ọ dịrọ, ịma na mmemme ebidobe. Gbage m ọkụ n'ihu, ịtalo ka iru dị pụta. Onye ọbụla kwuru okwu na Jigbo a Iru ịtalo ga-apụta. Jigbo na-ekeweta ya. Ah. Ịma na Jigbo dị time by time. Enwere Jigbo agric, nwee nke Igbo. Mana Jigbo nke a mụrụ ncho. Mụrụ ncho. Ọ na-ebupụ Canada n'obodo. Ọ mụrụ ncho. Gbanyezie ndị ya n'ihu. Jigbo live. Nwanne, Ọkụ a ga-agba ya n'iwe gị. Ee, confirm. Ọ Jigbo ka anyị na-eri. Jigbo na-adịkwa anyị mma n'arụ. Gwa udo.